anyị apụtala n'ụbọchị taa na Isi Mbido TV na ya bụ emume nke akpọrọ nke ị chọrọ. Aha m bụ Maazị Idomikechukwu Samuel, ya nwoke aka jide akpụ ofe eme Usain Bolt nke unu ma ọfụma ya nwoke aka jide akpụ ofe eme gịnị vumva n'ụlọ ọrụ Isi Mbido TV na emume nke ị chọrọ, ebe a na-ewetara gị ọtụtụ ihe dị iche iche, ozi ekele nakwa ihe ndị ọzọ. Mana ụbọchị taa ọwụghị naanị m nọ na ihe emume nke taa, mana nwanne m nwoke a sị na afọ nwoke afọ ogologo ime ya ka ị werekwa anya gị kirie ya bụ nwa amadi ka o si mama nwoke ya mụ na ya onye na-anọ na emume nke taa ga-ewetara ya n'uji ya. ndị bekee suru asụsụ si ka anụ from the horse's mouth, Igbo asịkwa ka anụ nụ site n'olu ịnyịnya, ka anụ site n'olu ya. Nna anyị kọwara ndị Igbo Igbo dị mma, ekelekwa m unu. Aha m bụkwa King Zone, ndị mama ọfụma na-akpọkwa m eze nnụnụ, akọghọtago nke a sịzi na abụ m ịnyịnya horse's mouth. Mba, abụ m eze nnụnụ, eze ụmụ nnụnụ. Ana m ahazi ọfụma. ọ na-abịago n'ụbọchị tata ka anyị bido n'ihe ha ji wee bitere unu okwu taa. Ewe eze nnụnụ, mgbe m gbọrọ gị mba nsị na ana ka anụ site n'olu ịnyịnya, ọ ka anụ from the horse's mouth. Ịhapụla horse zawa nnụnụ marakwa ebe ife aga ya wuru ka o si dị n'emume nke taa. Ichepụta na aga ewetara gị ya bụ ozi ekele dị iche iche bụ nke ndị mmadụ na-ezitere ụlọ ọrụ Isi Mbido TV ka eme gịnị, ka ekelere ha onye dị ụta, ma ozi ekele nke ncheta ụbọchị ọmụmụ, ma nke ndị mụrụ nwa, ma nke na ndị gbagha akwụkwọ, ma nke ndị chọrọ ozi ekele ọbụla. Ebe ọbụla onye ahụ nọ ịchọ ka anyị zigara ya ozi, anyị ga-ezigara ya. Ya wụkwa na ewere egwu maọbụ ihe pụrụ iche ịchọrọ ka anyị metere gị site n'ụlọ ọrụ Isi Mbido telivishọn. Gịnị ka ị ga-eme? were ọsọ were ije gaa na gịnị ụlọ igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche nke akpọrọ soshal midia n'okwu bekee, na Facebook at Isi Mbido TV, YouTube at Isi Mbido TV, nakwa Instagram at Isi Mbido TV. Ebe a ka ị ga-ezitere anya ozi a niile n'uju. Ozi gị bata ha n'ebe a, ị na-ehi ụra kwobe ekwobe, ozi gị erule ebe ọ kwesịrị iru. Olulu eluigwe mba mmanụ m ezi gaa eluigwe ndị lara ala ndị na-ezi ozi zigara ya eluigwe. Ọ bụ tam nọ na mgbe m zi ego ozi gị ga-ezigara nna ma ị ga-aga. Aga m agakwa, m tinye gị ya n'ekpere. Ịchọọ n'ekpere, m tinye gị ya n'ọfọ, ihe niile ga-erichukwu aka. Ịchọọ ya n'ekpere, m ezigakwa. Ịchọkwa ya n'ọfọ, m gụọrọ gị afọ, aka ịghọtago. M were ọjị nwa ya ụzọ m ga-ebido ozewe gị ezewe. Ihe ọdịnala Igbo ka na-eme. Ịnọkọ m n'aka ịkpa ka gwakwa gị na ịnọ m n'aka ịkpa. Ya wuru ka o si dị. Ọ bụrụ na ị nọ na mba Amerịka, n'obodo oyibo, ị nwere ike izitekwara anyị ozi, anyị ezitekwara ya ndị nọ n'obodo anyị bụ Naijiria. Nke anyị na-aga ezi ka isi anyị ga-ezigara mmadụ ozi n'eluigwe. Ọ bụrụ na o were onye ịchọrọ izigara ya ozi ma n'eluigwe ma n'ọkụ mmụọ, gị nwa na onwe gị maka ị ga-esi mee gịnị, hazie ya bụ ozi, zigara ya ndị ahụ. Ebe a ka anyị ga-agatụ gịnị obere ezumike, were oche nọrọ ala. Ọwụ na ị nwere chọọchị ị ga-eti n'ọnụ na-atagharị ọnụ, maka na emume nke taa akwado ọtụtụ ihe dị iche iche bụ nke a ga-ewetara gị. Agala ebe ọbụla bana. Tupu anyị aga obere ezumike a, m ga-eji egwu nke a sitere n'aka Zoro nke o tinyere nwaafọ mee ya ọkụ, ọ kpọrọ ka 2. Ịma na mgbe a na-eme ihe emume a naanị m na ya, ugbu anyị dịzi gịnị abụọ, akpọkwana na abụọ n'olu bekee akpọ ya gịnị 2. A ga-agatụ n'obere ezumike, anyị laghachita na a ga-ewetara ya tọhee ihe anyị ji wee bịa n'ụbọchị taa. Anyị na-apụta. Ọ na-abata ugbo ọka bụkwa n'ụlọ ọrụ Isi Mbido telivishọn, wee ebe ihe niile na-eme. Ama m na o were ndị esi ka ha mee gịnị, ka ha gbagharịta ụkwụ maka obere ezumike nke anyị gara. Ngwa buru oche gị nọrọ ala ka anyị tọhee ihe anyị ji bịa. Echefukwara na m gwara gị na ebe a ka ị ga-eweta ozi ekele dị iche iche bụ nke a ga-ezigara onye ọbụla, ndị agbata obi gị ma ndị iro gị. Akịma ọwụ na ị were onye iro gị izigara ya ozi. Mba, ndị iro dị ka ozi ahụ ị chọrọ izigara onye iro gị, ya wụkwa na ozi dị mkpa. Ọwụkwa ozi ị ga-eji mee gịnị, wepụ ndụ mmadụ. Mba, ọ bụ ozi ọgụ.
nke anyị na-ezigbo ezigbote nke aka ịghọtago nke ga-ebute ọgụ gbuo ma taa mba ya achọ nke n'ụlọ because ibu na akwụkwọ nsọ mere sị na a ga na-ekpere ndị iro anyị ekpere ikpere onye iro gị ekpere ya eweta ume bịa pigbuo gị ga-esi mege gịnị onye iro buru ngwogwu ya gawa. Ngwa otu nwaada sapụrụ ahụ aha ya bụ Amara John bụ onye zitere ya ozi n'ụlọ ọrụ Isi Mbido telivishọn sị ka anyị kelere ya Ezinne John Isi Guzo. Nneọma nwaanyị mara mma, nwaanyị mara mma, ezigbote nne chapụ na achapụ, nwaanyị ọ bụ Nneọma mara mma, Ezinne mara mma. Na-asị nwaanyị mara mma ya dịka Gen Z. Ị mara di ya ga-akpọ ya nwaanyị mara mma. Di ya ịnwụnụ di ya abụnụ m di ya, ọ ka nyere di ya aka, a ga-ejiwakwa gị isi. Mana ọ dị mkpa ihe ka ekwu ya, ọ dị mkpa ịnọtụ ka ị na-agbagharị na-adọ ndọli ya nne mụrụ gị were ekwentị ịkpọọ ya. Akịmụna ọ na-adị mkpa maka na enwe ihe m chọpụtara na owu anyị nọ n'ime ya n'oge anyị a, uche anyị nọ n'ikpe ego mana ilekọta ezinụlọ, ịnọgide ịhụnanya ha na-adị n'ezinụlọ na mgbo adịghị otu ahụ. Tụmadị ugbu a soshal midia batara, ọ bụrụkwa na onye nne na nna ya na-anọ na WhatsApp, unu ga-eme vidio kọl keziri ya wụzi na oke ọ bụrụ na ị nọ na kapel na ị nọ na Lagos, ị nọ na Lagos, ya wụ na nne gị nọ na ala Igbo ke ọ nọ na WhatsApp, ihe ọ na-eyuzu ụmụ ekwentị ndị a na-eji ahụkarịta mmadụ, a na-ahụkarịta ihe nwa obere bọtịn. Achọghị m ịkpọ aha ya maka ndị ahịa na mametara ke otu ị ga-esi ele ụzọ ọ dị dị gị ka ọ ga-adị mfe ị na-eleta ndị nne na-eziga gị na ha na-enwe mkparịta ụka oge niile. Anyị nọketeto ịkpọ ha na fon, ịkpọ ha na ekwentị, kelekwa ha kpekwere gị ekpere. Ihe niile abụkwa ịkpọ nne na-asị gị nna m weta, onye nọkwakwa n'ụtụtụ ịkpọ ya sị ya nne m biko kpere m ekpere ụbọchị nkata ka ị na-apụ ka ị na-abata. Ekpere nne a dịkwa mma, ekpere nne dị mma, ndị nne ha na-adịkwa ekpere nna dịkwa mma. Ndị na-adịkwanụ anyị na-emekwa ihe ncheta, ịchọkwa ka echetakwere ha iweta pichọ ha n'ebe a etikwa echetara ha. O so na ihe anyị na-emekwa ebe a ka Chineke na-edukwe ha, ha na-ekpekwere gị ekpere ebe ahụ. Ka anyị na-ekwukwa okwu ileta nne na nna, a na-asị na ịbịa n'ọgbara ọhụrụ dị ugbu a, ọtụtụ ụmụaka ma ọ ọtụtụ ndị ntorobịa ga-adịzi ka ha na-elekọtazi nne na nna ha ọfụma. Mana ilekwa anya na o nwekwara ebe mmiri si banye n'opi ụgbọghọrọ. Ama m ịghọtara ele ebe mmiri si banye n'opi ụgbọghọrọ ịma iwu ezi ilu iwu ezi ndị ile, kedu ebe mmiri si bịa opi ụgbọghọrọ owu onye mana. O nwere ọtụtụ ndị nne na nna dịka ha na ụmụ ha na-anọkọta oge niile, a na-akpa ha ahụ, ha na-ekwu ụmụaka ha na-arịa ahụ, agwa ha okwu ọjọọ, na-asị ha nkwara ụmụaka ibe gị, nkwara ime aka ibe gị. Ọ bụrụ ka o si gba onye ahụ si gbaa onye nke mbụ n'ụlọ akwụkwọ, gịnwa agba onye nke ikpotamazụ, abịa sịwa gị elekwa ụmụaka ibe gị. Maka na echetakwa mgbe m na-etota nna m na-elekwa ihe onyonyo a, o nwekwara mgbe ọ na-awụ ụmụaka anyị na-abi na kọmpandụ ma eme nna m anyị gotere ha mmanya kama mmanya nke a na-enwe ume gochara nke ahụ bidoro wete mụ ndị jiri oji. Ụmụaka ahụ abatacha, ha wetacha first position, second position, third position were ya abata. Nna m ele mgbe m nọ n'ọzụzụ sị m lekwa ụmụaka ibe gị. Mana kama o mere mma amara ihe, kama ọwụ nwatakịrị ọbụla ga-eme gịnị ga-eche nwunye otu ahụ, ọ ga-eche ma nne na nna ya ahụ ya n'anya, ya bụ nne ya bụ nna. Ọ na ịchọkwa ime ka Amara John otu o si cheta ezi nne, ị ga-agbalịsi ike ịhụ gịnị, ịhụ na ị na-eleta nne gị. Gịnwa bụkwa onye nna maọbụ nwatakịrị maọbụ onye nne, gbalịsi ike na-eleta nwa gị. Nwa gbalịsi ike na-eleta nne na nna, ya bụrụ ka o si dị. Ike okwu anyị a bụ na ele ebe iji ike okwu aga, ele ebe onye nọgodo na-eche agbanwe ihe niile. Isiokwu anyị bụ ọwụ ike okwu, ịhapụ n'isi gawa n'ike. Ele ebe iji ọ ga-adị mma ịma na ibidogo n'isi ka m rụtazie aka n'okpuru aka ịghọtago ebe ọ na-adị mma. Bụ na nne
ụmụaka letewe nne na nna unu maka unu ka ga-etolitekwa bụrụkwa nne akwa otu isi wee lete nne gị na nna gị ka ụmụ gị ga-esi eletekwa gị ọ ihe a na-achọ ịkọwa otu a nwa amadi aha si ka anyị kelere ya nne ya ọ ihe ọma anyị makwa na unu na-anụkwa anyị unu ga na-ezitere anyị ozi saa biko anyị kpọrọ unu nne unu anyị kelere unu nne unu na nna unu orukwe ekwe sọsọ nne na nna ụmụnne ukwe enwekwere ndị elder brother ndị na-atara ikwa ndị na-anọchikwa anya nne na nna abụ na ha dịkwa ndị agha na-agbakwa uru ịkpọkwa ha sa adanna asị m adanna diọkpa adanna ofu ya otu nne ji ịkpọtata ha bikọz ụmụ ihe niile a na-eme ha na-enwe ihe a na-akpọ nnọkọ ezinụlọ nghọta ezinụlọ dịka ọ na-ekwute okwu icheta ụmụnne gị otu ahụ ka Amara John n'otu aka ahụ o ji ofu okwute wee gbagbo nnụnụ atọ na onye ka akwụkwọ David ka nwunye David jiri nwa ya gbaa okwu ụmụnne ọ bụ nnụnụ gị ga-ebe na high tension one day. A sị ka anyị kelere ya Nwaada Eugenia abi na aha ka mgbe mụ na gị nọ na-ahazi anyị si kedu ebe aha si pụta ha awụkwa aha ndị mgbochi ịma na esi na Eugene weta ya Eugene sizie ebe a gwepụta Eugenia nke nwaanyị oke ebe mmadụ na-aza Eukarya achọrọ iwepụta aha nwoke na Eukarya kedu ka a ga-esi a ga-eweta ya from UK UK nwoke otu isi chọzi ịgbari ya otu aka pụta aha abụkwa aha ọ bụghị aha ụmụ Gen Z ugbu a ihe abụ aha ị ga-ahụ nwatakịrị katagoro ụmụ aha Felicia Solastica ihe abụda aha ihe abụ aha Solastica mana wee chere ka njikere aha kemana aha na-aba uru mana gị meziri ugbu a ndị mmadụ a na-agụzi ụmụ ha ezigbo aha bara uru ị gara ahụ mgbe a na-aza Mgbeke na-aza Mgbafọ Nwankwọ Nworie nwee ịfụnanya iji ụwa mana ugbo ị ga-ahụzi mmadụ na-aza ozi Wood but anyị ma na aha ilekwa anya o dipendịrị otu onye si wee ghọta n'obodo anyị kịta na ị ga-ahụzi onye na-aza peace onwe peace of mind success adago dakịtagoda ghọta onye ọ na-ada success agbagidele mbọ agbazi ya but aha bakwara uru aha nke mbụ Kelechukwu anụkwa m Ekelechukwu ma ọ dị mma ma ọ dị njọ ịghọtago ma ọ dị mma ma ọ dị njọ gị jọile Ekelechukwu ma ọ dị mma ma ọ dị njọ gị na-Ekelechukwu ya wuru ka o si dịrị ya ọ bụrụ na ị na-esonyere anyị ọka bụkwa ụlọ ọrụ Isi Mbido telivishọn na emume nke chọrọ ya bụ nke ahụ ị chọrọ bụ nke anyị ga-eme gịnị ka anyị ozi ahụ izitere anyị ka anyị ga-ezigara onye ọbụla ịchọ ka anyị zigara ya bụ ozi n'otu aka ahụ kwa ya bụ Nwaada Amara John ka anyị kpọrọ ya otu egwu nke a kpọrọ gịnị nke sitere n'aka Chief Priest nke o tinyere Zoro ọ sị ka e were ka nne ya mee gịnị were gbagharịtụ ahụ ka anyị na ọ dị mma ịma na ndị ochie a na-eme gịnị ha na-anọgide gị wari ukwu a na-asị egwu ndị nne ha ndị agha anụ program ndị nne ana m alaik otu ha si ewere ụkwụ ha egwu na-atọ ọ bụrụ maazị kịta ma etighị mmadụ ama nke ha ma akwụkwọ na-adụ nke a na-emezi ugbu a akwụkwọ nke bụ nke a na-eji ukwu agba ịma egwu ukwu anyị nwere iji nwayọọ na-ewere nsele ile egwu Stella egedege ị ga-ahụ otu esi ewere Teriza kọkịta ihe ụmụazị na-agbaji ugbu a ihe atụkulutukwu a nke ha si ọtamotu ya nne m ka ị na-anụkwa egwu a ka ị ga-eji nwayọọ nwayọọ na-ewerekwe ọnwa gịsị ka anyị kpọrọ gị ya obi na-adịghị mma biko ka ị ga-ahapụ ihipụ ukwu na wheel balancing anyị na-apụta n'ụlọ agakwala ebe ọbụla ọ ka bụkwa Isi Mbido telivishọn. Igbo si na ịtatụ akị gị gịnị ga-eji atụ eze mana gịnị ka anyị na-aji eze kpacharakwa anya gị ma eze gị ọ dị ọcha ya bụrụ ka o si dị nka na-anabata gị ọnwụ niile esonyere anyị na ya bụ emume nke ị chọrọ site n'ụlọ ọrụ Isi Mbido telivishọn.
echefukwala na emume a wee ebe a ga-ewetara gị ozi ekele dị iche iche ma ụbọchị ncheta ọmụmụ ma ndị na-agba akwụkwọ ma ọtụtụ mmadụ dị iche iche ozi ọbụla ị chọrọ ka ezigara ma egwu ahụ nke ahụ ị chọrọ ịnụ n'ụlọ ọrụ gị maọbụ ka ị na-ezi ike n'ụlọ gị ọ dị mkpa na i buru oche megịnị were nọrọ ala ka iwe ike ghọta ihe anyị na-ewetara gị n'ụbọchị taa. Ngwa ka anyị supe ma ọ banye ozugbo na ihe anyị jiri bịa n'ụbọchị taa. Nwanne, ile anya na obodo anyị bụ Naịjirịa ka o si agagasị, ị ga-ahụta na ihe a na-akpọ echichi weziri ka ọ dị. Asị ị ga-ahụ onye kpata obere ego ya ga-anara echichi. Ka anyị na-etolite ka nna gị si kọọrọ gị maka nke a. Ihe ịgwa m tupu echere echie nwoke echichi, kedu ogugo ọ na-eru, kedu ego ọ na-enwe, ndị bekee kpọrọ ya standard. Ihe gbasara echichi a na-echi n'ala Igbo, ọ bụ eji echichi mara onye ka nwee ego. Ihe a na-echikarị echichi bụ uru onye bara na obodo o si wepụta. Ọ bụ onye nwere ego bọkịta na-atụgharịchago ihe niile. Inwe ego na-asị abaghị echi ego ọkpatara azụọ ọchịrị agha. Ụmụ ihe niile aha bụ ndị ọgaranya bịa mebisicha ụmụ ihe niile. Bọtụ echichi kwesịrị ịbụ uru onye bara ndị obodo ahụ, otu isi enyere ndị obodo aka, otu isi abara ha uru, otu isi alụrụ ha ọgụ. Enwere ike eji ofu ihe wee chọọ ọgụ mma. Bọkịta a na-azụ ya azụ which meziri ya ọgwa ihe mere na odogwu ji guzie m ike. Onye ọbụla odogwu ịma mgbe mbụ ndị mmadụ chere na ọ bụ odogwu onye eji ego. Kịta na odogwu onwe ndị na-azụ odogwu ha na-erujiji afọ. Mba, ọhụ dị iri ji ego odogwu eche m na ọwụ echiche echiri onye ji ego. Mba maka na ha were egwu a na-agụ odogwu na dike na odogwu bụ onye kpọchiri akpọchi, onye kpochiri ekpechi, onye na-aga agha o nwere ike ọ gaala agha lọta echie ya odogwu. Mana ụfọdụ amakwanụ na-ewerekwara nwa agbara maọbụ a na-akpọ odogwu. Mba, eziokwu iwu na ịlaghachi azụ ga baa ala Igbo, ị ga-amata na ewere arụsị a na-akpọ arụsị odogwu. O were arụsị a na-akpọ arụsị odogwu. Arụsị ahụ bụ arụsị tupu ha agawa agha, a na-ebu akpọkuo ya ka ọ bịa nọchiri nyere aka na ya bụ ọgụ nke ha chọrọ. Ma onye mere eji onye gaa agha lọta akpọ ya gịnị, odogwu na agha. Mana abịaziri mee gịnị, ewerezie ya ịma ihe na-agbanwe akpọwozeli ya ndị nwere ego. Onye nye gị 1,000 naira gị kpọọ ya odogwu asịkwa gị na odogwu abụrụ gainen na na-eme gịnị, na na-eweta. N'otu aka ahụ anyị ji ekwu maka nke ahụ maka na ya bụ nwaada sịkwa na anyị kelere ya. M gwara unu na o ji ofu okwute wee gbagbuo nnụnụ atọ. Naijiria nwere ị ga-egburu m ụmụ nnụnụ biko. Ọ na-eji m ụmụ nnụnụ egwu, ị ga-egburu m ụmụ nnụnụ. O ji ofu ndị ogbo si o ji ofu nkume wee kugbuo ofu nnụnụ, wee kugbuo nnụnụ ya kutuo ya kuto ma ya kugburu na ya. Ya bụrụ ka o si dị. Ọ sị na anyị kelere ya Chief Uhe Kingdom, ya wụ Chief Onowu otu nke Uzize Kingdom. Onowu otu nke Uzize Kingdom. Ya bụrụ ka o si dị. Ịma na asị na ihe mere na nwa ada ji esi ka anyị kelere ya wụ maka na ọtụtụ ihe nke o mere n'obodo ha. Ịma na o nwere ndị ọbụ echiche ha echichi ebe ahụ ka ọ nọ mee gịnị, ebe ahụ ka ọ nọ ka ọgwụ na a ga na-ahụ ya ofu n'ọnwa na-abụ. Uche ọ dị mma. Ọ dị mma. Ichere iche echichi na kedu echichi ị ga-asị ka iche? M ga-echikwa bụ oke kịta na ka m bido ugbu a. Ịgwa m eze nnụnụ ma iche ịgwa ha na m eze nnụnụ mụ na gị enwe ezigbo nsogbu. Eze nnụnụ bụ gainen. M ga-echi echichi na ihe m ga-echi bụ eze na nwata. Na alela afọ ọnụ gị
achọghị m akpatara azụ abi akpata azụ mba onye kpatara iwe ụlọ gị ahụ body loan before problem ndị obodo ju m n'aka ka ịghọtago onye a na-aya eze ya na-eme gịnị nwata a na-aya eze ya na-consider ma title ahụ ka like ị na-ayọ m eze mana akwa imoni nwe na title ahụ imoni nwe nwata a na-akpụ ya aya eze ya na-consider a na-anapụkwa mmadụ title ego karịkwa nke ya kịta na ya ihe m na-agwa gị si ya echere aka ghọrọ m mana imoni anyị ga-ama aka anyị ga-ama aka mana ka anyị na-ama aka biko cheta gwa nne na nna m na-afụrụ m ha n'anya ọ dị mma ọsọ ndụ ọta si na ịkpọrọ ya otu egwu nke ọ hụrụ n'anya ọ kpọrọ egwu a ọfọ nke sitere n'aka Somval ọfọ na ogu. Kedu ihe nwere ikwu gbasara ọfọ na ogu? Mmadụ si gị ejiri m gị ọfọ ejiri m gị ogu. Ihe ịma na abụ n'ala oyibo na ndị oyibo ga-asị gị na ọfọ na ogu bụ repercussions. Akịghọtago na Igbo ma ihe soro azụ ikwe nsị gị leo nke sịrị ya asụọ m na ntị nke azụ ọfọ na ogu bụ na o jiri gị ọfọ, that means o jikwara go akịghọtago, o nyere gị ugwu dịrị gị ọfọ dịka ugwu na-adịrị nwoke, ọ maka ka eji si na nwoke eji ọfọ. Ọkwa aha mmadụ awụkwa na owe ndị na-aza iji ọfọ ugwu ọ ihe eji wee mara nwoke ọfọ na ogu, mana owe ndị na-afịa ka a na-afịa ka ele otu m ga-esi akọwa ya, ọ na-awụ nga asị na ọgwụ ewe ndị na-eji ya dịka ọwụ ike ka ha ji n'aka, ọfọ dịka ike, ọ dịka nke ọ dịra nna Chukwu ọ dịziri gị na Chukwu. Ọfọ ịma na mpi mmadụ isi gọrọ bụ ọfọ ọma. Ọfọ dị n'ụdị ọfọ dịka ekpere akịghọtago, ọgọrọ gị ọfọ ọma, ọgọrọ gị ọfọ ndụ, ihe niile aha ị ga-ejikwa ọfọ n'aka. Ọfọ aha bụ mpi anụ eji akpọku ndị egere na ndị mba akịghọta, but ka hapụ ịbụ na isi nna nwata ọsọ eji akpọku ndị egede ya nwekwa egwu ọzọ bụ nke sitere n'aka nna ọsa kpọkwara ya egwu nke sitere n'aka Fino ọ kpọrọ Vibe. M gwara gị ebe a ewe egwu ma nke a na-akụpụtabe anyị nwere ike izitere gị ọ bụrụ ma onye ahụ si na anyị kpọrọ gị anyị ga-achọ ya ebe ọbụla ịnụgodi ya na studio erilizi ya ga-aba na studio ebe a butere gị afọpụtara gị ma onye otu o si dịrị ya bụrụ ka o si dị Igbo. Anyị ga-agatụ n'obere ezumike ga-aṅụrụtụ mmiri maka na m si na gịnị nwata mee gịnị betụọ akwa o mechite ọnụ, ya bụrụ ka anyị ebetụla ka mechite ọnụ gata obere ezumike na anyị na-abịaghachite. ọ bụrụ na ị na-abata ugbu a, ngwa nọrọ oche ka m tụọra gị ofu ilulu. Ịmana enwere otu nwoke nke ya na enyi ya nwoke nọ na-erikọta nri otu ụbọchị wee ruo ka ya na enyi ya nwoke nọ na-ekwu okwu, nwunye ya achọrọ ibupụtara ya nri. Ịmana mmadụ na afọ ga-aga agwa gị ihe ọ chọrọ ime, so ka nwaanyị chọrọ ibupụtara nri ebe ya na enyi ya nwoke nọ, ihe esi na otile dapụ, nwaanyị ya lụzie efere gbawara di ya si ya, nwunye m jiri nwayọ, anyị anụla nke otele kwuru n'ụkwa nke efere kwuru, ya wuru ka o si dị. Dịka m si ekwupụta nke m na-asị na nwunye na-esonyere anyị ugbu a, unu anụna ka ya bụ emume nke a na-emegasị na ụlọ ọrụ onyonyo ndị ọzọ dị iche iche, manakwanụ nke ya bụ ụlọ ọrụ Isi Mbido telivishọn na-ewetara unu n'olu Igbo bụ nke dị oke mkpa. Ya wụrụ na ewere nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị ma ị nọ na mba, ya wụrụ na okwu Igbo na-enyetụ ya nsogbu, ọwụ Isi Mbido telivishọn ka ị ga na-etinyere ya oge niile ka ọ na-amụta gịnị asụsụ Igbo. Asụsụ Igbo dị mkpa, ọ dị mkpa. Anyị mana ewe ndị si na wute ugbu a ruo afọ 15
na aga afụzi asụsụ akwa ihe mere na gị ji nọrọ ebe a sị na aka ndị bekee kpọrọ ya vibrant young mind ka anyị na-asụpụ ya ka anyị na-agwakwa na ọwụ Gen Z ma ọ bụ ya ọwụ na ịnọkwa Gen Z awụ na ị ga na-eme gịnị ị ga na-asụ asụsụ Igbo ọ ka bụ Isi Mbido telivishọn ebe ihe niile na-eme. Echefukwara na m sị ọnwụ na ị chọrọ izute ozi ekele dị iche iche ma ncheta ọmụmụ ma ncheta ọmụmụ ma ndị na-agba akwụkwọ ma ọ bụ egwu ma ọ bụ ihe onyonyo ma ọ bụ onye ịchọ ka anyị na ya gwurute egwuregwu nke akpọrọ prank zitere anyị ya n'ụlọ ọrụ anyị n'igwe ọlọrọ ọrụ anyị dị iche iche bụ ka akpọrọ soshal midia n'okwu bekee na Instagram, Facebook nakwa gịnị YouTube na @isimbido TV ebe a nke ị ga-ewetara iji pịachie nke ụbọchị taa. E were onye zitere gị ozi dịka anyị na-emegota emume a sị na eme gịnị ka o were egwu a chọrọ ka akọrịa. Kedu onye dị onye a? Kelechukwu ọ dị ka onye Imo steeti ka nwoke ma onye Imo steeti ọ ndị Imo na-aza Kelechukwu so ọ ya wetara egwu ọhụrụ na Humble Smith tiri a na-akpọ bolingo ihe a bụkwa nke ya na ụmụ obiligbo ịmadị egwu awụ m onye egwu ịbụ onye egwu so anyị ga-eleba anya na egwu aha akpọrọ bolingo Humble Smith featuring ụmụ obiligbo. Egwu aha atọkakwana egwu aha kamgbe o riliziri egwu aha onwe otu ahụ si emetụ m ịgbacharata nwa obere ego ịgbacharata m ji nwayọ tikwe ya mana o tekwe na Humble Smith ọ wee ebe m ọzọ m chọrọ ka anyị rụtụ aka ya bụ nwa amadi meziri dịka ọ bịa nyụọ ọkụ dị nnọọ ka ajọsogbu onye ọkụ emechatara mgbe ya na Davido wepụtara egwu ele aha egwu ahụ Osinachi ọ gụrụ wite nke Fino mekwe nke Davido kụrụzie egwu na-aga anyị amazi ihe mere na ọnwụ unu chọrọ ka anyị zigekwere ya bụ ozi m na-ezitere ya ozi anyị ezigara Humble Smith ajụọ nye ihe mere mgbe ahụ mere o ji dịka ọ laziri azụ ọ pụtawagokwa ugbu a apụtakwara ndị mmanya ọfụma ma dị egwu ọfụma ihe nọ n'ikwu egwu ka ahụ ị na-agba mbọ na-aga jisike na-aga maka amala azụ ha ga-ajụkwa ndị ọzọ dịka skills ihe na-eme ha ya onye mere dị iji nwepụ aka enwe n'ofe ewepụkwala aka enwe n'ofe ofe agba ụka ka ị na-eme ya ndị bekee kpọrọ ya gịnị consistency ịma na ihe a na-amụ ekwe ebe a bụ asụsụ Igbo akwụkwọ ka anyị tabie otu oyibo aha ịma na etinye oyibo tinye Igbo na ọ kakwa mma na iwekwere Igbo ọdụmejes ịsụ oyibo gị ịsụta asụọ Igbo ihe niile egbe ofu ihe Igbo na onye ọbụla na-aghọta ihe ị na-ekwu. Ọ dị mma ya bụ Ada Amara John ịgbalịsiela ike ịhụ na ndị niile ikele site na ezinne isi guzo site na ya bụ oyi gị nwanyị Eugenia Ude nakwa High Chief Onowu otu nke Uhe Kingdom ndị anyị zitere ozi Double Chief na kedu ka mmadụ ga-eji nara chief nara double mana ego akarịwo ego akarịrị na ego tozu ogologo karịa ofu a ga-ezuziri ya jirizie ya double chief mgbe ya ọchọ onye na-enweghị chief ya nye ofu otu anyị si n'ọkịta anyị onwukwe na iwu ichie mgbe mụ echiri m echichi o chere na m ga-akpọ ya na ma anyị na-apụ ebe a ma akpọrọ gị aha mgbe ị na-amụ aka ekpe na nka ya bụrụ ka o si dị Igbo ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị taa mana tupu anyị apịachie ya achọrọ m ka ị tụpụrụ ahụ ofu ilu ga-egwakwana ha onye ọzọ sịkwa ha na ị ga-agbalịsi ike ịhụ na ịbịachitara azụ na emume nke ị chọrọ n'Isi Mbido TV. Ndị Igbo na-ege anyị ntị o nwekwana nnukwu ihe m ga-ekwu na-abụ ogologo okwu adịghị n'ụka mgbede aka ịghọtago ka m tụpụrụ unu nke ihe niile anyị na-emekwa n'akwa nke ka ị na-apụ ị na-achụkwa ya nke ejikwana ike abụkwa n'odogwu ọnweghị nwayọ ka eji abụkwa n'odogwu ka unu zi elekwa anyị obi na-atọkwa anyị ụtọ na ọnwa obere nwebe ka m ga na-elekwa aka ịghọtago na
ndị Igbo sokwa na nwa obere ka eji aracha ofe dị ọkụ igbo oye ekpo mana ọwụ mbụ unu dị 7 n'ụlọ ka ị ga-eji waya ruo ofe mba na ị ga-ewu ụzọ bidogonu bifo a na-adọsi ofe agwụla ebe a ka a ga-abịacha cheta isoro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na soshal midia na Facebook, Instagram na YouTube. Aha m bụ Maazị Edomikechukwu Samuel, ya nwoke aka jitakpa ofe mee Isi Mbido ofe mee vumva nke unu ma ọfụma n'ụlọ ọrụ Isi Mbido telivishọn. M na-asị ka emesianụ.